like m were ọgwụ a jee kọtụ si na ama mkpe kesi m taa ama mkpe ya ma m bịachi ọgbaghara karịa nke ọtụ m na-abata ya n'ụzọ first person m ga-ahụ nke ọtụ ahụ bụ ndị na-ekpe nje kene ya dị na ọ bụrụ barista ọ nụghị eru 5 minutes mechie case ọgbaghara karịa George achịkwa ya cha bịakwa in 3 years ogwe ihe ka agwashi anyị maka na anyị ma ahụta ma anyị na-ahụ na inwechiri ọgwụ nkanụ gwashi anyị ụdịrị ọgwụ inwechiri na ihe ha na-ara echi ka ụmụ ụwa mara ihe nwere beghị. Ọ bụrụ maka ọgwụ na m nwere ọgwụ nwekwe mmeni arụsị ihe ahụ na-afụ ebe a ntụkwu na ọ ihe m furu n'aka nna m amara m oge o bidoro ama m oge ọ kwụsịrị mara m wasabụ asabụ my father akwụkwọ niile m gụrụ bụ ihe a asabụ my father sabụ onye ọfụma ejero mbe ma and eruwe my father isi ogosi m ebe ọ kwụsịrị na igbe obido mụ ama nkọwa ọgwụ kacha ọgwụ karịa ịka agwashi anyị dịka ọgwụ like ọgwụ a na nke a ịfụnahụ ji n'aka ọgwụ a dị njọ enwe ebe a na-eme challenge kịta m gwere ọgwụ a gbuoro ya nye ya na-enye ya eji akọ nshi betika m were Adam eji ya chi ka mme mmadụ eji ya maọbụ m were kọ nshi ma onwe ebe a na-eje ma ọ na-aga sidewalk mma na ndị ahụ dị njọ ọkụ mgbe m na-eyuzu ihe a na-enye ọgwụ abụ 1 packet needle eji apị ekwa o si ike 14 efu egbe na ọkụkọ ebuba ume mana 1 packet needle ahụ iti ya 1 packet ahụ were ihe gaa njem ị nwere ike ịnata bụrụ ị ga-afụzi ebe ahụ ga-abụrụ like 10 ma 5 ọ ga-afụcha ọ bụrụ gịnị ndị ajọ mmadụ ma o nwere ike na ọ bụrụ na ị bịara onwe onye si ka ya bịa tara ya onye a bịara ịnọkọtakwa ma nwe one side needle like njiri ọgwụ a na abịa ibe eji eme ihe challenge njiri ya n'aka like this ọ bụrụ mmọnwụ bụ efuru na-abata onye ahụ ga-agba ọsọ ọ bụrụ mụnwa ga-achụ ya ọgwụ a ga-eme ya gbawa ọsọ nke a na-anwe a na-akpọ itemba nna bụ enwe nka ihe a na-akpọ ya bụ itemba ọ bụ na na-eyi ọgwụ be gị ọsụkwa ya bụrụ ọgwụ akọ ndị a wete mbịa na ezinụlọ ruo ya tinye ya n'azụ nwere ọgwụ ga-emekwa arụkwaghị ọrụ be gị nwa amụsụ ga-akụrọs nwe be gị and that person abịa eyi dị ọgwụ ụchọbụ na ọkụrọs kwa compound go again na-abịa mechie ya ka esi eme ya the person pete ekwe gahwe gate gafee ya ọ daa ọkụ fes ihe ya mepere ma ọ bụrụ the person nwere ihe ọ na worship dibịa o ji emegide gị the person bịa ya n'ebe ahụ mee ya ọ dụbara anyị nke a kịta anyị na-afụ na nke a bụ a very dangerous medicine ọgwụ onye a nji n'aka na ihe anyị fụrụ bụ dangerous arụsị ya bụ ihe my father iweta ihe a na tọgba ya na like this gbopie na iwe eji atọgba ya like this weta ọkụkọ tụkwasị ya n'elu ihe niile ịchọ ọkwa before 2 seconds ogbuo dị ọkụkọ ozugbo ogbuo dị ọkụkọ ịma na ya anyị kwuru omego ya nyanwa ji aka ya egbu anụ ọ na-eri ada egbukwechi ya ihe ọ bụla ị ga-enyekwa ya tụkwasị ya n'elu nyanwa jiri aka gbuo datị ya jọsọ na ịmakwara ọ bụrụ ebute nnukwu ọgwụ bụ isi n'ọkwụ ya ọ na like nke a na nji arụ ọrụ menu nwoke ntinye ya n'akpa bịa be ịkọcha m problem gị isighị ịchọ ka obe go rọsha wetara m ọkụkọ kịta wetara m hot wetara m sheb wepụta ya n'akpa m ozugbo tọba kọmpand gị chi were ọkụkọ atụkwasị kwuo ihe ahụ niile ọ bụgodị nọ mmadụ na-abịa eme onye na-ata ime ma ọ na-abịa eme ihe ọjọọ ma eme gị nọ na-eji ya ha abata na ọkụkọ ahụ nwere the person enwego problem
mana ada emete ya mmanụ mana ada emete daalụ nke ahụ na-afụ na ọnụ na-azụ ọnụkwa arụsị ka ọ bụ isi na arụsị ya na-akpọ ya bụ Ogbuteakụ Ogbuteakụ nne nwanyị bụ ọ bụ eyi arụsịkọ na mmiri nke anyị na-ekirite na bụ confirm Ogbuteakụ ọ arụsị na-enye ndị yahoo ego ya na n'isi ekwe ya nkwa ewere nke adị n'ala nyanye gị n'onu igote egbo na ọkụkọ egbuori ya nye ya hot nke a na-akpọ efurefu arụsị adabakwa ya na-adị naked ejefe ya nke a na-akpakwa ike ọ na-egbukwe mmadụ mana ọ na-egbu onye aka ya na ọdụ ọchọ onye na-eme mmadụ ihe ọ bụrụ na na-achọ ka egbuo ya ndị bụ ege ebe ahụ gbara ọtọ isekpụrụ anụ gwa ya ọ na-eri pidgin ọ na-eri abụ igwe ọ na-eri ose ọ na-eri mmanya ọ na-aṅụ bụ inyi mmanya inyi osisi inyi mana onyinye ada eri ya inyi na-egbu mmadụ mana mmanya hot atịara inyi ka arụcha ya n'iyi o gwere nke na-akpọ ike bụ n'agụ ọ bụchakwa mmụọ nna ya iji oji o jee mee ya kwa sharp mana ejirokwa m eme ihe ọjọọ dibịa nna eme ekwubugo m ya dibịa nna eme abụrụ dibịa imegide mmadụ ọ dịbụ ime onye ihe na-eshiri ka ọ dịra na mmụọ ime onye na-achọ igbu mmadụ ihe ahụ ị na-erụrụ na chikwuru ya and ime onye na-atụ ọrụ ọ na-enweta ya ọ na-agarị ya and ime onye amoosu na-achụ ma onye a na-abịa ana m abịakwabe mmadụ arụkwa onye ndị be ha na-anwụ n'ike m na-abịakwa eme ya ọkwụsị so ihe m na-arụ bụ ọrụ ọdịnala nna m jere anwụ iyi izu ọgwụ m ọ gwara m na nchọnụkwe ka ọgwụ m ya ka ọ hafụ ịdị n'ire n'aka m zere ego and zere ịna bribe wee gbuo oshishi igbu oshi oyi ya iji atịara oshi oyi bụ mmadụ onye bụ nna m gụ iwu ọ gụrụ m bifo ịcha ihe ọ na-arụ bụ kwanka ojii nke ayọna nka ihe ọ na-anụ bụ onye na-adị ekweru uwere egwu afọ ya ma application ma something ọgwụ ọgajiwe ozugbo so many ọgwụdụ anyị na-arụkwa oke ite anyị na-arụkwa ibubo anyị na-arụkwa ekpete na-ekpete bụ ọgwụ kachacha ọgwụ ahụ siri ike maka na onwe ndị na-ajụ maka ekpete ọgwụ onye ọbụla a na-achụ ka egbuo ya nrụcha ya m ga-achọ ije test ọnụ ụmụnna gị ahụ do njọ nrụcha ya n'ụlọ onye achịkwa ya ga-eji poison ma onye ga-achara eji nwunye echighị onye achị onye apụtawa nwere onye a ga-eme ọwụ kwado onye ahụ mee ya nke izi mee ya nke ịbụ o mee ya nke ịtọ daa ebe ahụ onye nwere ekpete bụ onwe ọgwụ KPL inwe ekpete nwanne m nweghị mmadụ ga-egbute ụmụnna a na-adịba ada achịghị nata vileji ụmụnna egbu oyi inwe ị na-ebịa mitin ụmụnna ndị arụ ahụ niile agba ọsọ maka ekpete ahụ ihe anyị na-akpọ ya bụ ọbịara egbu mgbu mara ihe na-akpọ ya bụ ekpete isi na-aga isi n'ụlọ mgbe a na-arị ya ka a mara arị ya bụ ka a mara atịakwa n'ime ahụ a na-arị ya atịakwa n'ime mana o nwekwara nsọ ide erikwa anụ nkịta onye nwere ekpete bụ a na-eri anụ nkịta ụbọchị irikwere anụ nkịta ịma nga ibe ọdụ inyere ya efe izere nwaanyị nọ na nsọ ịma nnukwu ọgụ ti mmadụ ụra ma ọ nụọ ọgụ anyhow ịma mme ya maka ime ya ị nwere ike ibute ọchụ onye ahụ ada nwụọ moto nwa accident ọ bụrụ maka gị ọgwụ nna m gosiri m bụ ọgwụ a na-ara ihe a na-arị ya ị na-eyi bụ mmadụ ịtọ like mmadụ ịtọ bụ nwere ike ịre ya this year ị na-eyi ọdụ na ọrụ ahụ ruo 50 mmadụ ịtọ ka na-arị ọgwụ a na-arị wuti ọfọ and ọgwụ a na-arị wuti ndị eji ekwere paatị mmadụ arị ya ọgwa mgbọrọgwụ ya bụ edo na nke ahụ so ọgwụ karịa ọ nwere yiri ka ọ ma bịa yikwe ihe mi arụsị ihe anyị fụrụ na ahụ amaghị ọdụm mgbe ọkwa ihe a bụ my father
mana mpa m ihe ọ na-enye ihe karịa ihe na mgbe ọkụkọ ọcha ihe mpa m na-eku bụ eze nwaanyị enwekwara ọfọ a na-akpọ isi aba n'efi mana ọfọ ahụ bụ ọfọ dị dangerous isi mmadụ rie echi onye ahụ ga-eri ya bụ nshi ọfọ a na-ada adọ na ọfọ a na-eji atụ mmadụ iyi bete ọ da adị mma like ịmụ na ọmara ahụ amụọ ama ntụkwu nwe ebe a bụ mmadụ iyi ma ọ nwatakịrị mee m ihe mmadụ nọ nwe ebe a bụọ iyi maka mbọ ya iyi ihe a ga-eme ya because of ọfa maka ihe ebe a ntụkwu na ihe niile m na-ekwu ọ na-aba ebe a like kịta na nke a na ekpụta ekpe ahụ juru ebe a nke a bụ nke e na-enye ndị mmadụ ma ọ na-enwe kesi ma ọ na o nwere ihe dapụta egbopụta opu nye gị mgbe anyị ga-egote ihe ọ na-eri enye ya like m were ọgwụ a jee kọtụ si na ama mkpe kesi m taa ama mkpe ya ma ọ mbịachi ọgbaghara karịa nke ọtụ m na-abata ya n'ụzọ first person m ga-ahụ nke ọtụ ahụ bụ ndị na-ekpe nje kene ya dị na ọ bụrụ barista ọ na-eru 5 minutes mechie kesi ebe ghara karịa George achịkwa ya cha abịakwa ya 3 years ya bụ nke ahụ ihe ọ na-arị karịa so ọgwụ karịrị n'ọya nakwa ihe ịmakwara ọmarị te nwechiri ịdịka ọnụ arụsị dịchebe gị ebe nke ahụ nwere ka o chi adị ịma nwoke na-enwe ihe o ji bụrụ ya bụ arụsị mgbe ọ gbajuo dọrụ mgbe ọ nwee ọrụ dị ya ka mkpọ bụ onye ahụ ebe ahụ ma ọ bụrụ ya zọ n'iwu ọ bụrụ ihe na-epie n'ihe a ụmụ ka ọ ma ndụ na 1 month nka pegbu ebe ofu mana ọ karịkwa ma isi na nwoke abụrụ nwoke o jekarịghị na nwoke bụ nwoke nke a bụ mmụọ nje eji igbo mmụọ nje arụ ọrụ mmụọ na-emeri ihe na-emeri ihe nọ na ya jighị emegide m nwoke emegide nwaanyị daalụ na-arụsịghị nke nyechi n'ogbutek nne nwaanyị na o nweghị ihe a nara na-anaghị eme ya nchaghị ma banyị na ekwekwe nkwa ege ka abịa ikwe nkwa ihe ọ ka emerighị n'ahụ ihe ịnakwa ya ikwe nkwa ịma na ihe na-emekere n'ihe a bụ na ị naghị ama mgbe na arụsị mere ihe nọ na ọ bụghị arụsị mere ihe Ogbutakụ ka emeri gị ihe ji arụsị ụgwọ Ogbutakụ ka emeri gị ihe o meghere gị ihe ọ ga-abịakwute gị na nrọ ọ ga-abịakwa gị ị ga-afụ ya na nrọ kpam ịma na ya nwara ụdị ọrụ ọzọ ihe na-eme dịka ndị mara na-emezi nkwa arụsị bụ anaghị amaghị na arụsị mere ka ihe mere mgbe Ogbutakụ bụ o meghere gị ihe m ga-acha jebe gosi gị onwe m ka o purufukwa na ya nwara ọrụ ya bụ na na-eji ya ụgwọ dị na ọ bụrụ 5 naira dị na ọ bụrụ ma gị bụ ikwere ya dị na ọ bụrụ ose bụ ikwere ya mgbe ahụ ọ na-atụ ụlọ na ịbịara ebupụta ya n'iro ikwe ya nkwa ahụ isi ihe ọ na-arịkwa bụ ivute ego ihe ma biznes ihe ọbụla ihe gawa ibe a ya na-agwaghị ihe ọ na-eri je weta ya ebupụ ya n'anwụ nyaghị nke ka nyaghị n'onu na tọkwa ikwuchezikwa eme ya na-eme ọrụ ya bụ ọrụ daalụ sọ